Ọ̀gẹ̀dẹ̀
wee nata o ji mmadụ eme ọjị o jikwu na-emelụ mmadụ ọjị ọgaranya eze pansa hero ọgaranya ugegbe ndị mgbụdụ ji afọ ụzọ odu maka elele ọ sị m na ya ga-abịa o mesi aka wee bịa pasọ sị na ya ga-abịa o mesi aka wee bịa lele eze pasọ nke n'elu n'ọgwụ aka gị nwa mmụọ ọ bụla ka ndị Igbo niile ọgaranya nwere igwe nwa mmụọ na-ekele ndị ma chi dị mmadụ elekere nwa mmụọ na ọ ga-adịrị gị mma Starboy onye egwu na-ekele gị na chi dị mmadụ elekere mmadụ ga-eji aka ọ dị ka eze ihe eme na ụmụ na ya bụ oge mgbala chukwu fọba keduzi nwanne m ebe mezi nwanne m kedelu mmadụ ụkọ afa mma ndị dị ebube ọnya bụ ọdụ ụkọ igogo ọgwụ ogegbe eji ya ebe mezi ọ ga-adịrị gị mma ebe mezi ga-elije agapa n'ebe a ịkwado olu ụgbọ dị ebe ụmụ akwado ebe mezi nwanne m ọdụ ụkọ na mba onye si agba egwu ka esapụrụ ya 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 ego mezi onye ọ ga-adịrị onye si agba egwu ka esapụrụ ya ọgaranya ndị ya mba onye si agba egwu ka esapụrụ ya Igbo na ọ na-eloye Igbo na-eloye n'ọdịda Odi kiti na praise is a motto. Oloye, say your prayer, na bila limited. Oloye na bila, oloye lolo, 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 na bila, oloye lolo, oloye lolo, oloye lolo, oloye lolo. Me fano fada me fada la nyandi demu oloye oye wani demu todo yasa na yayo loya signature hotel na yasa na yayo na miti asengi kan na yayo kishie ikana consider anando so na so yasa na yayo ese kika na yayo kika na consider mananja so na so esa na yayo onye ochoda lo woloji esa na yayo ene ganya edika ndi ocha esa na yayo oye mbosi mo na gi no kida ichoro change 1000 didi no manya oloyo lolo ese kika na yayo chema sibo Ojonya se abo egwu ke sakolo ya ojonya se abo egwu ke sakolo ya Igbo kile luwo loyo ojonya se abo egwu ke sakolo ya Igbo kile leza na ya ojonya se abo egwu ke loyo ya na Igbo loyo ojonya se abo egwu ke loyo ya Igbo loyo ojonya se abo egwu ke loyo ya ashidi mmanya adeleke ojonya se abo egwu ke loyo ya Igbo na-eno onye ama ama Anuwa jana lonye n'ọkịda onye mama n'ọkịda mmanwụ na-abụ ịlụsị ala ụlọ lụọ ụzọ kwapụo mmiri sinye street light tụmụ ogbenye sọrọ ike ebe ọ lụrụ ụlọ bụ n'ọkịda n'ụba hụmọnụ
banta me baba tena papo no wo tubu wezi donya mama o we jago la na baba welo so no no so tinye gota ndi bi no wa ma banta me weza kole onya kan ti egwu wese ndi baba gala nya bu n'uru ọ ga-abụli akụkọ na ndị bi debe lonya mama ka banta no si n'uru ka ka ide n'ozugo onya libe enyi ọmọ gala na ọbụ n'okwu okwu ọ bụrụ mmotu ị na-agba ọ bụ n'ụlọ ibi n'iri ya ibe eji agba ọgaranya mmadụ ole ka ị na-enyere aka mmadụ ole na-abụfa cheta gị enweba amụle onye ama nwa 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 ọbịda onye ama nwa onye ama nwa ọbịda na chiri ezi ozi ọrụ ọbịda onye ama nwa onye ama nwa ịbata ọkịda na ahụ na-edebe onye ama nwa onye ama nwa ịbata ọkịda na ahụ na-edebe onye ama nwa onye ama nwa onye anyị na-ebu ochi ọzọ onye ama nwa onye ama nwa onye ama nwa na ọdịnya chọrọ obibi onye ama nwa onye ama nwa ụbọchị iyi ndị ka anya na-aka ụmụ mma onye ama nwa onye ama nwa ụbọchị iyi ndị ka abịa anya na-aka ụmụ mma onye ama nwa onye ama nwa ụbọchị nwa igwe ọgbara nkwụ na ọdịda onye ama nwa onye ama nwa obi ka si nwunye nleta na-akpọ ndụ onye ama nwa onye ama nwa onye onye na-akpọ ndụ onye ama nwa onye ama nwa onye ama nwa na ọdịda chọrọ obibi onye ama nwa onye ama nwa ịma nnekwu mmadụ bụ nnekwu alụsị onye ama nwa onye ama nwa ịma nnekwu mmadụ bụ nnekwu alụsị onye ama nwa onye ama nwa onye ama nwa na ọdịda chọrọ obibi onye ama nwa onye ama nwa eze mmadụ na ọga na ịna onye ama nwa onye ama nwa eze mmadụ na ịna onye ama nwa onye ama nwa ndị ka si ịma nnelụ bụ ọlụ chi mmadụ eji n'ụwa bụ mmanụ na ihe onye ama nwa onye ama nwa onye ama nwa onye ama nwa na ọdịda onye ama nwa onye ama nwa onye ama nwa na ọdịda onye ama nwa onye ama nwa too much. We won't get in China every week. I'm not going to go private jet. We get to China. But we won't get every week. We get in China now. I'm
ọgbapụwe mmiri eze na ndị na-esi alụ nọ wee tinye ọkụ alajigala dị ma oke nwa na ọya dịrị gị mma maka na ọ dị ọkọ melube ndị onye echichi na ibi afọ eto onye echichi na ibi afọ eto alaji galadi ma nwanne eze mmadụ na ibi afọ ekwe dike onye echichi alaji galadi ma ọgaranya asịchi n'ezi na ibi afọ ekwe eze mmadụ onye nnukwu ego alaji galadi ma ọkabi ndụ elu ma na-ekele egwu ekele na-eme ka ndị afrịka Asa J-Park, thank you. Asa, what you know? Asa J-Park, you know you're going to come out. When you come back again, I think the one thing I'm not going to do. J-Park is a lawyer who you know from the law. Majazero J-Park, Abundu. J-Park is a lawyer who you know. When they did it, I'm never J-Park. Asa the one head. Asa, you know what? Yes. Obula la J-Park. Asa, Lola J-Park. I don't know you're the so they know why I'm gonna shoot him on it. Lola J-Park. I don't know you're the they was a game I was I shoot him on it. Lola J-Park. My mama. That boy. Ọmọ pùtì fàdí ọsọ mọ pùtì fàdí àṣìdì mmadụ elebe ọsọ mọ pùtì fàdí òzòzò J-Park onye ego àṣìdì mmadụ elebe ọ sị na ya nọrọzi na saga ọkpapasa anyị chọọ ọlụ anyị achọtago ọlụ na-alụzi ọlụ J-Park studio onye bụ Daily Hammer ebe a na-akpụ hama n'isi ntu onye J-Park ije na Daily Hammer akpọ hama n'isi ntu ilue na Daily Hammer kpọnụ gị hama n'isi ntu ọgaranya njide ebube nọ n'ije ọsọ nwa pụta ịfadị achịdị mmadụ otu onye si agba egwu n'ụwa ka esi akụlụ ya aka Thousand Hero Mesenu Shemanụ mụ nwoke delebe ọkụ na-enye ife mmọnwụ Thousand Hero ọmụ ebola ọlọlọmụ ọmụ ichelo ọgbọba ndị mmadụ ede bọnd akịlo onye nnekwu ego anyị kelere gị achịdị mmadụ adị n'ụlọ na ya bụ ọkụ mmụọ ọbụla ọka n'ala Igbo These models na-egoji mmadụ eme ọgọ anyị mmiri na iro These models ibe dị ka akọrọ odogwu mmụọ n'ọya dịrị gị mma n'ụlọ J-Park n'ọya dịrị gị mma aka dị mma kedu ụdị mmadụ ị chọrọ ịgba chọba King Motos ịchọbara ana King Motos obi ga-adị gị mma ọgaranya gwa m ibe ntụrụ masị biliọnụ nwoke m Starboy nwoke m n'ụlọ J-Park nwanyị dị mma a na-abịa ibu unu mmụọ oji mmadụ eme ọzọ Star King Motos ebe ọ na-abụ ebe a na-ebunye ụgbọala mmanụ nwa iwe na-abịada ọ bụ ebe nwa ka ọ na-eme ụdị moto ọ bụla ịchọrọ Star Kings ebunye gị ya ịchọ Mercedes Star Kings egote J-Park Chukwu nna ya agọzielu gị na chidi mmadụ elege igo biliọns nwete ọ ga-adịrị gị mma ego biliọns onye ọma na chidi mmadụ elege Thousand Hero odogwu ugegbe hei na-arụsa ndị chọpụ nwanne m onye ego
Bishop. Ọdún lẹ́yìn ìgbẹ̀yẹ̀ ẹ̀fọ́ ìṣẹ́ẹ̀dì ẹ̀kú Bishop. Ọmọ ṣe mọ́ náà dé náà bí stage. Ibi mẹ́lẹ́mú ìdílé ní Bishop náà jẹ́lẹ́lẹ́ yóò máa ọ̀dọ́lẹ́jà. Ọdún lẹ́yìn ìgbẹ̀yẹ̀ ẹ̀fọ́ ìṣẹ́ẹ̀dì ọ̀dọ́lẹ́jà. Kásá ìlú Rashidi Mọ́lẹ́sẹ̀. Ọdún lẹ́yìn ìgbẹ̀yẹ̀ ẹ̀fọ́ ìṣẹ́ẹ̀dì ọ̀dọ́lẹ́jà. Ìgbọ̀lẹ̀ ọdún lẹ́yìn ìgbẹ̀yẹ̀ ọdún lẹ́yìn ìgbẹ̀yẹ̀ ọdún lẹ́yìn ìgbẹ̀yẹ̀ ọdún lẹ́yìn ìgbẹ̀yẹ̀ ọdún lẹ́yìn ìgbẹ̀yẹ̀
kalẹ̀ mọ́gọ́ wọ́n ní ẹ̀nu ìmú lọ kí gàjà lóbìbí n'abẹ́mu n'ezi ní ụkwọdụ ọkwa nnenne echebesi onye ego ọ nwere ndị na-abụba waya si ahụ nọ obere oge ọkụ agba anya ị mara ife na-ebute ọkụ ọgbụgba n'ụlọ echebesi ọrọ nkọneshọn ọkwụ ya mana ịlụgo ebe 500 story building igbo echebesi ma waya anya ọkụ ọwa ya arịa ọkụ wete galanti ibe onye na-alụ ya ma alụ ya alụ ka agwụ na eziokwu egwu m nọ malụ malụ echebesi aka na-eweta ọkụ ya bụ echebesi ọ gị bụ aka na-eweta ọkụ dogbo echebesi kenelu m eze nna m osu nwata toruo amụma mbụla emefugo ịma mgbe mbụla amụma nwa na ise hotel na sutu n'ihi ala emesịa na ọ ga-adị na Lagos amụma bụ emego ogboedele nna m osu ka chidi mmadụ eze oyi m anyị ego na obodo adị ego oge nwa na ọhịa adịle gị mma chidi mmadụ elege echebesi dike njide ebubo dịkenye nwanne m ofu o mezi onye abụọ ọbụlọ ndị jide ejide chọrọ eji onye kwado ka ọra amaghị oyi aka ma nwanne ya ala kere isi ebe odogbo echebesi ofu nwa biko bịakeleli ofu nwa bịa ọ dịkpọta elu ya ejuo ya adị echebesi alụ echebesi odogwu ọgaranya nne m n'igwe ike gị mma ga-akpọbi ike na-adị echebesi nwanne m emesịa ịgbalụ onye agọzi ihe ebe ọfụụ onye bụ ibe ọzọbụla mmadụ ga-eji aka echebesi nwanne m ọgaranya Young